ụmụ Chineke anyị chọrọ udo na ịdị n'otu. Jisi na ike na ekpere, itụm ike agwụkwana na ekpere. Okwu Chineke mere ka anyị mata na mbụ na oke mkpagbu na ọnwụnwa dị egwu ga-adị n'ụzọ anyị, mana ime ihe ndị a niile ndị niile kwere na Jizọs Kraịst ha ga-agba ọsọ gaa ije n'ime nsogbu na ọnwụnwa ahụ, mana ike agaghị agwụ ha. Jisi na ike na ekpere ka udo na ịdị n'otu were ọnọdụ n'obodo anyị. Ụmụ Chineke unu ada na mba n'ikpe ekpere n'ihi obodo anyị. Ọ dị egwu. Ụmụ Chineke jisie n'ike na-ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị. Ụmụ Chineke jisie n'ike na-ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Ndị amụrụ ọzọ jisie n'ike na-ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị. Maka Ekpere bụ oke mma agha. ịdị n'otu n'ọganiru anyị. Ekpere na-eweta ọganiru. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Ndị kwere ekwe jisie n'ike na-ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Ụmụ Chineke jisi na ike na ekpere. Ọkwa na ekpere bụ ike ọgụ nke ndị kwere na Jizọs Kraịst. Ekpere bụ ike m. Ụmụ Chineke jisie n'ike. Akwụkwọ nsọ gwara anyị si na ekpere bụ mmadụ nkọ. Ekpere ka ụmụ Chukwu ji eme ihe dị ike n'ụwa. Ụmụ Chineke bilie dịkwa ike n'agha. Marakwa amara na ekwensu mụkwa anya. Ịgbakwa nkịtị ha ewere gị wekporo ahịhịa. Maka na ọgbara nkịtị kwere ekwe. Ya mere bilie dịkwa ike n'agha. Jisie n'ike hụ, jisie n'ike hụ, kekwaju n'ume hụ. Jisie ike Nwachukwu atụnụ jọmọlie. Jisie ike Nwachukwu asọla ngọngọ dada. Chelụnụ Chukwu nọ na-abịa. Chelụnụ ahụ na-adala mba. Jisie n'ike na-ekpere nwanne m ka ju n'ume. Maka na ọbụrụ na-echeghị ya n'ọbụ mgbe ahụ ka ọ ga-abịa. Akwụkwọ nsọ kwuru si na ọ ga-abịa dịka onye orie. Nwanne m jisie ike kekwa ju n'ume. Ekwekwala ka ekwensu duba gị n'ọnwụnwa nke ụwa. Jisie ike nọ na-abịa. Jisie ike adala mba. Nwanne m bilie dịkwa ike na-ekpere. Dịkwa ike na-ekpere. Ekpere bụ ya bụ ụmụ Chukwu ji aga n'iru. Ekpere ka anyị ji eje ọgụgụ. Onye ji ekpere wee mere ihe n'elu ụwa. Ịma na ụmụ ụwa adịghị eji ya wee kpọrọ aja. Onye ji Chukwu wee iri si n'elu ụwa. Ịma na ihe ọ bụla adịghị eme ya n'ụwa ma ọ lie. Nwanne m jisie ike na ọ ga-adịkwanụ mma. Eluigwe ga-akwụ ụgwọ. Nwanne m jisie ike na-ekpere. Ụmụ Chineke jisie n'ike na-ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị. Ndị amụrụ ọzọ jisie n'ike na-ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Igbo na Hausa Yoruba jisie n'ike na-ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị. Maka anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru anyị. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Naijiria ọ dị egwu. Naijiria adịghị mma si ndị na-achị ya n'aka. Ofu ọrịa ka ha ncha niile na-arịa. Akpọrọ m ya fọm fọju akpa, mana Mr. Peter Obi pụtara kpọọ ya sharing formula system. Ọkwa ofu amụma ahụ ka na-ada. Fọm fọju akpa, sharing formula system. Agbata eke. Hey, the youth. Asị ngwere eme ihe o ji bụrụ ngwere, ụmụaka hụọ ya ọkọchị mana udu mmiri. The youth. Unu eme ihe unu ji wee bụrụ ụmụ okorobịa. Ndị agadi ekwe nke okenye arụrụ ala. Ha na-ala ụnụ ndụ n'iyi n'ike. Naijiria atọpụgo ọgọdọ gbara ọtọ ya na ndị ọchịchị ya n'obodo. Ụmụ Naijiria, especially the youths, ahụgo ọtọ Naijiria na ndị ọchịchị anyị na ihe na-eme anyị isi anyị n'aka. Sharing formula system leaders emego anyị ife. Ndị agbata eke ọchịchị must stop.
That is what Peter Obi said. The youth, stop them and take back your country. The future belongs to you. Ofu ihe na-ewute na-asụ strike bụ na ndị niile anọ n'isi ọchịchị emeghe nke nwa ya nọ n'obodo agụ akwụkwọ. Ha chigechara ụmụ obodo oyibo, ha na-agụ akwụkwọ enwere good time. Nke pụtara gbagoro strike 5 years. Ọ dị na be ha. Ọ dị mana aṅụlị anyị tata bụ na Mr. Peter Obi si na ya ji productive formula system were abịa na 2023 general election. Na ọ bụrụ na anyị ga-ekwenye votu anyị na a ga-eyinyekwa Naijiria ebube mbụ ahụ ejiri mara ya pounds and dollars jiri eribere naira 6. Ọ dị egwu mgbe ndị ụka ka bụ ụzọ politicians na-eso ha n'azụ, mgbe ndị ọchịchị anyị ka bụ ndị ekwu eme. Ọ bụrụzi tata politicians bụzi ụzọ, ndị ụka na-esozi ha n'azụ. Ihe arụ mpụ na aghọ wee jupụta ebe niile tata maka na mmiri si n'isi wee gbarụ, asị m n'egwu na-ata agba nwe ọ na-ele ya anya n'ọnụ. Ya mere ndị were achị ọchị mgbe ndị gọọmenti anyị na-achụgharị Yahoo boys, maka na ọ na-echetara m ajụjụ Jizọs jụrụ ndị Juu mgbe ha dutere nwaanyị kwara iko. Ọ sị ha ọdụ onye n'ime ụlọ aka ya dị ọcha, ya buru ụzọ were okwute tụọ nwaanyị ahụ. Mana ha ncha tọgbọsịrị okwute ha, mana tata ha da tọgbọzi onye ka mmadụ njọ ugboro 10 nwere ike iwere okwute tụgbuo ya maka na o mere ihe ọjọọ. Ọ kakwa onye ahụ ọ tụgburu njọ. Ọ dị egwu. Ya mere ndị ụka gbuonu ya U-turn ka ndị asọmekwa unu n'azụ dịka ọ dị na mbụ, ma ọ bụrụ na unu mara ihe ga-adịkwa mma ọzọ n'obodo ahụ Naijiria. Lekwenụ Peter Obi, ọkwa ya bụ ofu njin n'aka hụrụ n'anya hụrụgoro na Nigerian politics kamgbe mbụ mmadụ ofu mkpụrụ eziokwu dị n'ọnụ. Ọkwa ọla agba n'aka ka Peter Obi bụ eji ozikwa enye enyu ya. Peter Obi pasịrị and ọ pasị ya na ya mere asị nsị ghara ya. Ọkwa ya bụ dike a na-achụ oke ihe akpọkụ n'obodo a ugbu a. O ji ihe ogbere, the youth si na o ji ọgwụ ya. Just one tablet of stop sharing formula system ka Peter Obi ga-atụnye Naijiria n'ọnụ. Naijiria onwere onwe ya. Mmụọ niile a na-apụ ebe niile ọ na-akpọ obe ebenu ma ọ bụrụ ndị achị na mmụọ na-apụkwa. Mmụọ juru ebe niile na ha jicha ụtalị. Onye nọchie tie apịa. Ọ dị egwu. Ekpere bụ malite n'ọgbụgbụ ndị kwere ekwe. Ekpere bụ maka ndị nsọ ji eje omume. Jizọs ji ekpere bido, o jikwa ekpere akwụsị. Ọla Silas nọ n'ime ụlọ mkpọrọ mgbe ha malitere ikpe ekpere na 12 midnight. Mgbe ha mepere ọnụ ha, ihe dị egwu bidoro mebe. Igodo niile nke ejiri kpọchie ha wee gbaghasịsị ya. Ndị nche niile ha niile nọ n'egwu n'agha. Gị nwa Chineke were ekpere hiri isi o. Gị nwa Chineke were ekpere mebe ọnụ. Eji m ekpere bido, m ga-ejikwa ekpere wee kwụsịsị ya. Oge Jizọs gbagoro n'elu gị ikpe ekpere, ndị ụmụazụ ya nọ na-arahụ ụra. Ma mgbe ọ gbadatara, o wee jụọ ha sị, ọ gịnị mere unu agaghị so m nche nọrọ n'ekpere ọbụna dị na n'otu awa? Nwanne m jisie ike n'ekpere. Ekwekwala ka ọ daa gị na mberede. Jizọs anyị kpebe ekpere ka anyị wee gbanarị ọnwụnwa. Ekpere bụ telefon nọmba nke n'igwe. JESUS kpọọ ya na ọ ga-aza. Elijah ji ekpere wee kpọtue mmụọ nsọ Chukwu, ya wee gbadata were ọkụ wee rie aja. Jebezi n'akwụkwọ nsọ kpere ekpere. O bere akwa si eluigwe ka ọ gbanwere ya ọnọdụ ya. Eluigwe wee gbanwere ya ọnọdụ bụrụ onye uwe ọma. Kedu maka Hana, nwanyị na-enweghị nwa? O ji anya mmiri wee gwanụ chi ya okwu. Eluigwe nụrụ onu ya wee nye ya Samuel. Ekpere amaka o, nwanne m jisie
Chineke ọ bụghị na ihe niile ka anyị ga na-asịsị uche Chukwu mee, maka na ọtụtụ ihe anyị kwuru ụdị okwu ahụ abụrụzi uche Chukwu mere. Maka gịnị? Mmadụ rapụrụ ihe o kwesịrị ime, ọkachasị n'oge elekshọn. Anyị ma na uche anyị bụ mmadụ ga-adịrịrị involve ka uche Chineke wee bịa na mmezu na elekshọn through our PVC. Maka na Chineke abụghị onye ntụ na aghụghọ ga-abụrụ ndị nwere voters card tụcha vootu ya bụrụ ebunye ndị nọ na-ekpesa ekpere nwere voters card. Ọ dịrọ possible, maka na Chineke bụ onye eziokwu. Ya mere mee mgbe uche Chineke ga-eme na elekshọn ma ọ bụrụ na uche anyị bụ mmadụ adịghị involved through our PVC nke bụ our voters card na ekpere anyị kwa. Ya mere ọsọkwa ka anyị si ebe a kpegide ekpere ruo Jericho mana ya enwere voters card. Nke a bụ mmadụ ịgba aka na-aza ala, onye ji ji ọ na-akọnye ji. Enwere ajụjụ njụrụ ndị ụkọchukwu anyị na ndị ụka mgbe gara aga mgbe asaghị kpebe ekpere ka Chineke nye anyị ezigbote onye ndu nwere egwu nke Chineke. Wee na-ajụ ụkọchukwu nwee voters card. Mmadụ ole na ndị members chọọchị gị nwere voters card? Ụfọdụ ozu Chika abago politiks na ọ rapụgo ihe Chukwu gwara ya kwube. Anụcha m ya gba nkịtị mana ama mgbe na-adịghị anya ihe nkiri ga-eme, maka na asị na ọ bụghị mbọsị egburu osisi ka ọ na-akpọnwụ. Ada agwa ochintị na agha esu. Ozugbo nje kidnapụrụ bishọp ọ na ọsọ ndezi n'ime ọhịa okwu pụọ ndị ụka ọsọ, nke bụ na nnụziri ebe ofu ụkọchukwu na-agwa ndị members chọọchị ya onye enweghị PVC abịakwa n'aka maasị n'ụka na-abịanụ. Asị ihe kwuru ihe ọkụ debe ya. Atụrụ ji wee sị na onye buru egwu batabịa ya amaghị agba ya ọwụwa awụwa. Ndị ụka na-awụzi awụ ugbu a maka na asị onye arachaghị ọnụ ya ugoro rachara ya. Ọ dị egwu. Asị ihe dị ka na-ayị ara ada apụta n'ime ya. Ekwuru okwu sị na mmadụ ga-emerịrị nke dara ya nke fọdụrụ fọziere Chukwu. Ya mere onye na-asị na Chika Okpala bago politiks ka m gwakwa gị ihe niile na-aga n'ụwa bụ politiks. Mana ezinụlọ gị, gị na nwunye gị na ụmụ gị, ndị kwe ndị ekwe, politiks mana chọọchị mana obodo, ọkwa ndọrọ ndọrọ. Ya mere ụmụ Chineke ji sie n'ike na ekpere wit PVC. Anyị jidesisi ekpere ejighị PVC, ọ dị ka mmadụ ịgba aka ejide ihe na-ata ata. Were nke Chineke nye Chineke, were nke Siza nye Siza. Ebe ọ tụrụ ụlọ biri iwu na elekshọn na nrọpụta obodo, ụmụ Chineke ka anyị soro rọpụtama ndị na-achị anyị, ka anyị soro n'ọnụ na-ekwunu. Chukwu okike bi n'igwe bụ onye obiọma. Mgbe ọbụla ị kpọrọ ya na ọ na-aza gị ekpere, ịkpọgodi ya n'abalị na ọ ga-aza gị ihe. Ịkpọ ya n'ụtụtụ na ọ ga-aza gị ihe. Ịkpọgodi ya n'abalị ọ gaghị egwu oge ọza. Ịkpọ ya n'ehihie na ọ ga-aza gị ihe. Tụkwasị ya obi Nwachukwu ị na-anụ. Were Chineke yiri isi na ọ ga-adịrị gị mma. Onye ji ihe eme ọnụ ọ naghị akụ ya n'ala. Enwere m Chukwu, enwere m Olisa bi n'igwe. Ebe nwere Jizọs n'obi kara m aka. Ebe nwere Jizọs ụjọ adịghị
merie. Ekpere ekpere bụ ike m, ekpere ekpere bụ ike anyị o. Biko kpebe ekpere, Nwachukwu kpebe ekpere. Biko kpebe ekpere, eluigwe ga-akwụ ụgwọ. Ụmụ Chineke jisie n'ike n'ekpere o. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị o. Ụmụ Chineke jisie n'ike n'ekpere o. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Ndị amụrụ nsọ jisie n'ike n'ekpere o. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị o. Maka anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru anyị. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Igbo na Hausa Yoruba, anyị achọ agha. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru anyị. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị o. Ụmụ Chineke jisi n'ike na ekpere. Ekpere bụkwa oke mma agha siri ike ụmụ Chukwu ji eje ọgụ wee nwee mmeri. Ekpere na-akwatu mgbidi ọjọọ niile ekwensu jigbo obodo anyị gburugburu. Ajọ mgbidi niile nke ekwensu ga-ada n'obodo a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ajọ mgbidi niile ekwensu ji wee gbaa ogige, mgbidi niile ahụ ga-ada ugbu a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ekpere na-emebi atụmatụ ọjọọ niile ekwensu na ndị otu eji chere anyị aka mgba. Ya mere ụmụ Chineke jisi n'ike na ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị. Ọrụ ekpere ka Pọl na Silas ji nwee mmeri n'ụlọ mkpọrọ. Ike dị n'ekpere. Ekpere tọpụrụ onye nọ na-agbụ n'ụlọ mkpọrọ. Ekpere mere ka ụlọ mkpọrọ maa jijiji. Ya mere ụmụ Chineke jisi n'ike na ekpere. Ekwensu na ndị otu ga-ama jijiji n'obodo a n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo a. Ike dị n'ekpere. Ọbụna dị onye nzọpụta anyị bụ Jizọs Kraịst. Okwu Chineke mere ka anyị mata na o kpegidere ekpere na Getsemani. Hiti si na nri atasa n'ala. Baịbụl sị na ọ dị ka ọkpụrụkpụ ọbara. Ụmụ Chineke jisi n'ike na ekpere. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị. Ụmụ Chineke jisi n'ike na ekpere. Onye nwe anyị Jizọs Kraịst, okwu Chineke mere ka anyị mata na ekpere ka o ji wee malite werekwa ekpere mechie, nke na-egosi na ekpere amaka. Mgbe ọbụla ụmụ Chineke gburu ikpere na ala na-ekpe ekpere, Chineke na-aza ha ekpere. Ihe dị egwu na-eme n'ime ala mmụọ mgbe ọbụla ụmụ Chineke nọ n'ekpere. Ụkwụ na-apụ ekwensu na ndị otu ya ọsọ. Oke ọgba aghara na-adị n'ala eze ha. Okwu Chineke ji wee sị na ọ bụrụ na ndị mbụ ndị akpọkwasịworo aha m ga-eweda onwe ha n'ala buo ọnụ ma chọkwa iru m n'ekpere, aga m anụ olu ayịyọ ha ma gwọkwa obodo ha. Haleluya. Ya mere ụmụ Chineke jisi n'ike n'ekpere. Chineke ga-agwa obodo anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ ga-anụ olu akwa ụmụ ya n'ekpere ha. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo a. Chineke si kpọkuo unu na mgbe mkpa, aga m azụ unu. Ekpere dị ike. Ọ na-eme ihe siri ike n'omume ka ọ dịzie mfe n'omume. Ekpere na-etiwe ụzọ emechiri emechi. Ekpere na-akpọghekwa ụzọ ekwensu na ndị otu ekpochikwuru ụmụ Chineke. Ọ dị egwu. Ụmụ Chineke jisie n'ike n'ekpere o. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị o. Ụmụ Chineke jisie n'ike n'ekpere o. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Ndị amụrụ nsọ jisie n'ike n'ekpere o. Anyị chọrọ udo ịdị n'otu n'obodo anyị o. Maka anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru anyị. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Igbo na Hausa Yoruba, anyị achọ agha. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru. Anyị chọrọ udo ịdị n'otu n'ọganiru anyị. Anyị chọrọ udo